Una na alo. Jisi ni ike. Achọm ko mma mu na ya lotọpụ aja very soon. Daka ka ndị na-ebutere m aja bịakwuo and ka ndị na-ebutekwu cement batata. Ba so ba don ka ya mete. Okay, jisi ni ike. Nwanyị a nsị ya butere unu mmanya ebutezikwa ya nya. Onye so butere mmanya. Okay, ọ dịkwa unu okay? Ọ dị mma. Okay. Ngwadalụ. Block isizikwa ike. Ba kuma ọ dị solid, take any one. Well, kwa kan last time. No. Nda. Onye ka ị bụ? Afa m bụ John. John. Ajụjụ gị esi ebe. Ihe m ji ajụjụ abụ na ana m echebu ka mmadụ m onye na-arụ ihe a. Mana kịta m fụrụ gị ka mma. Onye ka ị bụ? Gwa m ihe ị na-eme na ana m. Aghọtakwa m ife ị na-ekwu, okwu gị edoro m anya. Ife abụọ na m gbara agba wit ego mee akwụkwọ ya na court. Gbara agba? Agbara ya abụọ. N'aka onye? N'aka Emeka. Emeka nwa di m. Lesịrị gị ana. Na-emeghe onye mmanụ. Aghọtakwa m ihe ife ị na-ekwu na Emeka lesịrị gị ana. Emeka bụ onye lesịrị m ana. Ka ndị agbamakwụkwọ ya. Ka ndị mfụrụ Emeka. Ka ndị mfụrụ ya nụ. Na ọhụkwụ n'ife mmadụ na-ama mfụ n'obodo a. Ana mgba agba mesị akwụkwọ ya ka nwaanyị abịa ebe a na-akọ nọnsensị. Ka njegoro ka njefu Emeka ka nghọta ife ọ na-ekwu. Emeka! Where na akpọ? Ewo, John, ngwa na akpọ m ka nwata ibe. Dịka mena ga ọgbakọrọ bọọlụ na ọta akara. Nke na-eme. Ana nwe lesịrị m ka m jee na saịtị ịfụ ndị ọrụ. Otu nwaanyị wee si ebe ahụ wee pụta. Wee si na nwa nwe lesịrị m bụ ana di ya. Akụkọ ahụ aghọtahụ ya. Ọkwa ya nwaanyị a dị, ọ dị nkenke. Nwaanyị dị nkenke. Ma ọkwa ịfụna ya. Ọkwa ịfụna nwunye Silas. Aba m nwaanyị a ọra. Mba ka ama na ọ gịnị ka o mere? Keke m deziri ala nwanne nna m, onye nwe ka ọ gara na-akwụsị onye na-arụ ọrụ ebe a. Ana nwanne nna anyị onye ka ile? Ala dị ya nụ. Chelu, anyị nwunye Silas ka ile? Onye gị lee? Ọ ga-agụgata ala ma ọ mụhụ nwa di ya ngwo. Ee, Chineke efukwa m. Igbo echosi onye ya ele anyị ya, ọ bụla ajadu nwaanyị. Nwaanyị ma na Chukwu bụzi di ya. Nke bụ na ọnụ kata nọ iji ọkụ mmụọ jiri isi gị wunye ebe a sisi tagbuo gị. Ị bụ onye ala. Ndị nwa na-ego anyị ego, ọ na ijuru ese wee gobe. Ajụrụ m ese. Ma ife niile, ma akwụkwọ niile dị na ana. Na hapụ ahịrị igogo ala, hapụ ihe ọmụmụ. Gị ka ị na-ekwudu, ọ ka bịa bụrụ m na nwaanyị ikpe ala. Ọ kakwa mma na ijuru nwoke m ebe ego yi dị ka onye chi ya. Nye ego gịnị? Ego m jikwe na tinyere ndị na-ebulọta jaki. Ị na-ele jaki, onye na-eli anụ jaki? Abagwa m biznes jaki. Kwenye ebe a m mere ufu ya dị si ye. Bịa nna, izube ego kwa n'ori. Ya nwunye ị nọ iwe bunata ego anụ jaki ọgbanye nkịtị. Nwunye ya makwa nke ime. Ọwa iwu. Ma ọ bụ iwu? Amakwa m na onye ori ka m debe n'ụlọ. Mana ka m gwakwa ya agwa, ife ụnụ na-abụ na apịtọ. Aka m adị ọkụ ya. Onye kote nnọọ n'isi okolu. Ịnụgo? Ngị nwa na-ezu ori, gị nwa onye ori, gị nwa supporters club ndị ori. Ya mụ abụzi onye ori. Yes! Ngị nwa bụrụ secretary fa. Ọ dịburu n'anya n'elu ka isi edi. Gwakawazi ebe gị. Kwenyere site tata gaa n'iru. Ịnụ ebe m na mmadụ na-aba mba apụtakwa n'ebe a. Na-apụtazi gịnị? Ọ bụ eme bịa n'azụ nọ na-ayọ m ego ka iwe gbapụta onwe gị. Agadi n'ifele na da eme. Ibe gị na-enye nnefe ego gị nwa na-ana nne ya ana. Ọ sị m apụta na bịa na ike. Ọ ka na gị kụdara m ụlọ ka m ji wee pụta. Nsogbu adịghị. Ịma ihe mee n'ụwa gaa ebe ahụ ọ bụrụ na ịfụkwa ya ebe a ọzọ ihe ọbụla n'ebe a were egbuwa isi akwụ gawazi ana m abịa. World man, ekele biri Chukwu ka m fọrọ kịta. Jee gwa enyi gị nwoke, ọ mara ego ana dị m olelu. Ya jee wechi ya azụ. Maka na Chukwu ahụ nwa dị nọ n'ana ahụ. Ana m esi ihe asirichi, dịkwa ogwu ya. Ọ mara one ha harịla ana ahụ, ewechi ya. Gee m ntị.
ife m expect kwesịrị ime nwunye Silas bụ ịfụ wọdman ikenegodu wọdman ekene ikenegodu ma ekene na nnukwu mmadụ ka m bụ n'obodo a ife na-ekwu ọ bụrụ ịgbaba ọnụ kpata na-agba ọnụ ka ọka ahụ nyere n'ọkụ ekene gị maka kwuo ihe ngwada ya jekwa ogwu ya ana ahụ ọ bịa lee ogbu m egbu onye wọdman ogbu nna na ahụ egbu onye ọ bụ na ọ n'ihi nne ị ma na nwaanyị a na-ekwu okwu a n'obodo a esi nnọọ na mba nụ batasịa ụnụ ma amara ebe esi kpokọtasịa ụnụ nụbata n'obodo a ụnụ pụta ụnụ mara ugwu na-eme n'anya ịwara anya ọrụ nwaanyị ka ịbụ ịwara anya mana ime ama ụdị iwu ị na-ada ọ bụrụ na ada anyị nra maka ife anyị na-ekwu ị ga-akwụ nwunye wọdman gwakwa ya maka na ọ bụrụ na Silas dị nnọọ ndụ ụdị ha nara mana ahụ ọ bụ maka na mbụ nwaanyị isi mkpe o meghị ọnụ jekwuru nnu mana ọsọ Chineke a na nzọdorokwu jekwuru m okwu a si ya nọ ihe m kwuru wọdman ana nwe ha agwa gị ya ana nwe ha ekwu ya wọdman edi na na-emegwa onu m ihe mere nwaanyị ejedọdọ ụkwọ mma Bịa. Ele nwunye m. A sịkwa m ka m kpọọ jụọ maka na ọ nwere ife na-eme nna aghọtara. Kezi ka isi wee nọrọ ife na-emebi. Ma gịnị na-emebikwa? Di gị lela na nwunye Silas nwaanyị ajadu. Ife n'akụkọ ka nna akọrọ. Lee nya nwoke golu naanị wee bịa ebe a na-agwa ya na ndị nwa bịa chụọ onye ọsọ ka si na fekwere arụ ọrụ na ọ ka nnọkọ na-eti mkpu ka m pụta wee sị ka m jụa maka na amakwa m na ịbụ ezigbo mmadụ ka isi wee nọrụzi o wee ya bụ ife wee mee ka iso wee na-akwanye ọkụ ka ọ lee ya bụ anyị n'ọkwa ife nsị ka ife nke a na-aga ka ozu a na-akwado akwa nwa ya dịka ụsụ ike gwụrụ ma kịta ị na-ekwu ya ka m na-anụ aka m ụkwụ m adịrọkwa n'ime ya amarakwa m ihe gbasara ya na anyị na-ekwu na onwere ụdị ego ọ webata unu na-eli ego kwa n'ụlọ a ọ bụrụ na ebunyere ego amara ọ bụrụ oge ụfọdụ inye anyị ego ka e wee sie nri gweli maka ezi ife ichekwa ma ọ bụ nya n'ọnya ka nwa ji ete ife niile ọ na-ete n'ihu tesie iru debe iru ka okwo maka nke ka agbọghọ mmụọ aka nrapụ ka niile ọ bụrụ maka ya ka m ji wee kpọọ ya ka ife ya eme ya bụ ife maka na ọ nwekwa aka ọ dị ọkwa ajadu nwaanyị bụzikwa chukwu na anụ onye tinyekwa aka ọtọ ome mmetụkwa m n'oge na di gị ịma na ụnụ na-abụ na ụmụ ụnụ ka nsogbu dịla emekwuzina ụtọ anọ onwe ihe ya eme anyị ọ bụkwa na ihe etinyekwa ọnụ na ya bụ ife ka ịmalụ nke ya emenụ ịmalụ nke ihe edozi nke idozie nna ama m ihe na-eme papa eme ọ bụla ego nne ka ọ na-eweta ọ bụla ego ụgwọ akwụkwọ ka ọ na-akwụ ama m ihe o ji akpọ dịka agwa ahụ mma ka njikwa enye papa ego a n'aka nye ojifie n'aka ọsọ aka na ife ọ na-ajụ oyili nna ya ịchọsife ihe nyi nna anyị na ọ bụrụ ya bụ ọsọ aka mana iri ife niile ofe ife ọ natakwa anya bụ ego ka unu libe ndị nwa dị ka njike na-ele ebe ka isi eweta ego iji ete ịmụ ife ị na-ete ya bụkwa na onwego nwoke na-ene ya anya maka na afụzi m na onwe ka enu ebe anyị na-esi amanye ma ị na-aga ije ide emegbukwa etu a mbụ nekwa ife a kechie debe chọkwa ala kechie nye ọfụma return anya to base chief ihe mere ịgwago bụ ihe Emeka mere ọ maka na m amụtaghị nwa ka ọ maka na di m anọghị ka Emeka ji wee na-eme m ụdịrị ihe a Emeka ka dị chere nwụọ ọkpakọrọ ihe niile nụ ihe Emeka mere onweghị nka na-akọ nne onweghị maka meji nwa ka ọ maka na di m anọghị ndị chief na-ere n'ihe Emeka nwa nne gị nwoke na-eme ozugbo nwụbụ ijela anụgụ ife ị na-ekwu ife na ya ga-ewechi ya na ya ọ mụbụ ijele kwu ya mụbụ odogwu kwu na ya ya nachi ya azụ mma akpụ Emeka ife na di ya mma ewechi ya na di ya ebe ọfụ ya ga-ebe na mba ewechi ya
Mbago velo que tá com porra na fome. Come a camala na apoio de lá na Chief. O man trata me kama. Iyo me ngwanya jatu. O man trata me kama. No why? Iye me kama ngwanya. Iye me ka. Iye me. Kamba gelu, kampo ya na fome, no? Oh, Chief kan na. Chief kan. Hey, what? Oh. Kwa be yan ma bia be. Agwụ nọkwa n'akịrịka ahụ. Ịmakwa na esi m be m na-agbadata wee fụ nwunye Silas. O nwere ihe nwaanyị a na-ekwu fọrọ n'ọnụ. Word hapụ ama m ihe o nwere ike ime. Maka o bido na be m wee kọba m. N'otu aka nwatakịrị a m resịrị ala ya John bịa na nke m n'ihu nne m na nwunye m na-apụta na ya pụta n'ala ahụ anyị resịrị ya. Ọ bụrụ na nwunye Silas na ebe a ya ọjụba ya ọ sị na ya amakwa ihe gbasara maka erere ala na nke a mee nke a na-aba na ya otu ikwe n'isi ebe a na ọ bụ na m ọ gakwa ka m na ya dozi ọkwa na-edozi na m onye ahụ ya ego ya ịkwa mmụọ nwaanyị alọtara alọta ya bịa ka m na ya ụmụaka ihe a ala nwanne nna m nwaanyị alọta ya alọta enweghị ihe gbasara ya erego ala anọ m ịma ọbịa na-akọ ife ọ na ya o nwere ife siri n'ọnụ apụ amarọ m ebe esi nụta nwaanyị nke amarọkwu m obodo ọ bụ ụfọdụ asụsụ ọ na-asụ ebe ahụ eziokwu wọdụ m na-aghọtara ihe mere na ihe na-asị ọ bụ hapụ ya ọ nwaanyị mma enwedị ihe ọ pụrụ ime otu onye fụrụ erego ọ mapụ na unu ume ihe m bịara ka m bịa gwa gị ụba dị ihe a ọ gwara ugbu a ka m chọrọ ka m bịa gbachie ka ọ gara agha ọpụta na-agwa ama m n'iwe onye iwe ọkụ ka ị gara ga emeghị ihe ha bụ ebe mmadụ dị ka m nọ ere ha na erego erigo hapụ okwu ekwentị mana o nwere ike ịbụ ndị ọcha na-akpọ gị ọ na-afịa ahụ ya gazeti ọkwa ijere nwanne m nwoke agụ ijere ele nke na-eme na ị chọrọ ịfụ m ugbu a mmanya moto bịaba ebe mepere emepe onye batara ụlọ le n'anya ijere kwe mana otu ide m ya bụ irebatara n'obodo a ime ka mmazi na mbịa na be gị ugbu a nsogbu adị na mbịaba na be gị ugbu a ngwalezi anya ilepụ anya na geeti gị ugbu a na-ele m abatago m abata ọ dị ka otu bata ọ sị m na m ọ bịa ugbu a bịa ka m gbaga ebe a oke kedu ọ dị mma ọkwa na bunu ka nna je kema ka nna gị pụkwa na o ọkwa ya ebe o jebe mba ọgwa akwa ma ọ ka na-eri nri ụtụ ka ọ pụ mgbe ji na-efu ya sị na m bịara na mma abịaghachikwa onye onwe ozi dị mkpa enugo nwadalụ o kwa kenesi alụ m ọbazi ụlọ ọba ụlọ ọ bụ na ebe mụ na nwunye na-adị na mma nje wọlie ya na ọlele mana amaghị m ụzọ adịrị ebe anwa ka m bịa naghachinu mgbe e mesịrị ka njekwa ọzọ bịa nwanna afọ na isi ya dọrọ gị mkpa na ịmazi ife nke bụ ijele ana nwunye nwanne anyị nwoke o nwere ibe na-emeghị n'isi ka m gwakwa gị ofu okwu ma agwa gị mụ bụ ijele na-ekwu ya efu ana nwaanyị a ị ga-ewechiara nwaanyị a na ị ga-ewere ana anyị echia nwaanyị a ọsọ gị ma ọ sọrọ gị ọ bụ na ị nwere ife ị na-eme ije na shọpụ m adị na Amoji Hall stọọsụ adị ebe a nekọta biya anya ka ị kwụsị ajọ omume anyị ị na-eme ya mụ bụ ijele mụ bụ odogwu ka ị na-eme ya nekọta biya anya ọsọ gị iji enye m ego nye m ihere enye m ibe nke kwụsị ajọ omume nwoke ana m echi gị nwanne n'ikpeazụ kwụsị ajọ omume mana gịnị
isi adịkwa mma ka nnukwu pim n'ọnụ ya ọzọ dịrị pụtara abalị ụkwụ ọ na-azọ mkputu ma onye baa na onye tụrụ ya mba onye ọ na-azọrọ ụkwụ na ala akpụdu mana nsogbu adịghị ihe mmanwụ nke ịka mere ka na m lekọtabara gị shọpụ gị anya ebe a ka ị ga-ahụkwana $1 nke ala bụ ebe isi a ga-ewughachi gụwa ga-eji aka gị ewughachi ọgbasa ma erego owerego ọgwụdụ m pụtara ka ị pịara m ihe ọnwụrụ ọzọkwa ya nwere ihe mere mana ebe anyị nyere m obi ruru m ala onye ka m fụ ọ dịkwa ka world man maazị Ụzọma nke anyị na-eje ka onye si be m na ọgwa be ka m si be m ka ije ọ dịkwa mma ọ dị nnọọ mma mana o nwere ka o si dị ka ebe mme biko afọ m nwunye Silas o wee na-akọ m maka na anwa ile ya ịmago na Emeka le o lesila anyị anyị kerisigo na o mere gịnị na ba na asị na a ga-ekpe anyị efugie so okwube ife akwụsị efe o nwere ife m sali ya wee pụbazia pụọ fụ Emeka kọsala Emeka maka o nwere ka arụ dị m ịghọtago nkọsali ya Emeka wee sị m ma na jijiji na o nwere ife na-eme ebe ọ sị na nsogbu adịrọ ka ebe na-amala obi kpirikpiri isiokwu bụ na ife nketa n'ime erigo mie nyụọ ya na nsị fabia ebe nnọ ime ya okwu mma egosiba nsị nyụ na-acha odo ma ọ bụrụ ma isiokwu eripịago ma eripịa eligo elegwo ebe itinye agụ n'ọnụ onye ka ịbụ ije mmanya aka wepụta ya onye na-echesi na ya ọ bụrụ na nwere ebe ị na-eje iche ịbịa ka anyị narụbe m enwere nkwụ nwa m nwere nkwụ a nara atụ mmiri ka ọ ga-abịa ịṅụsịa ịdọrọ ama m onye ebo ama m onye ebo Mama Chioma. Mama oke. Ọ gịnị? Bịa ka ụmụ ụmụaka na ha ga-akpọrọ m. Kpọrọ gị mama dị mma. Ka m gozie na ụwa ka ifo. Ga-akpọ nne m. Ga-akpọ nne m ya bịa. Mama. Ịmakwana ime ihe nne m na-agwafọ m ebe a kpọrọ m onye ori maka na ndịrị ala nwanne nna m. Ya na isiokwu niile ana nwunye Silas. Nwunye Silas ọ na-enwe ala. Di ya nwugo alaba ala nke m. Ọ na-adị mma mmadụ nọkọta ya mee ihe ọjọọ maka mgbe ụfọdụ ime ihe ọjọọ ihe ọma na-esi ebe a apụta ịma na ijere batara ijere kpọrọ m bacha mba sị m na ya ga-akwụ ụgwọ ala ka eweghachi ya mwefe nke a aka na-ekwu ya sị m ma makwa shọpụ a nọ na ama eke ogologo shọpụ ya ma o lekọtawazi ya anya biko ka m jụọ gị ijele arụ adịkwa mgbe gị na-akpa nkata gịnị ji emezi ọ na-aṅụ mmanya achọrọ m ịma ụdị ọnọdụ ọ nọ na ya wee na-agwa gị ife niile o mere ihe ọjọọ na o nyere m ebe a ijere anyụ nsị n'ụlọ ụka mba nna ifugo nke izizi a ikwuchi ya ụgwọ ọmaka mana ifugo nke ikponye shop ka ị na-edobe anya ebe a ka ọ gbajọrọ ya aga m ejefu ijele ijefuzie gịnị eme maka nke ife ya eme ka ife ịma maka shop ijele elu ebe ịchụsịsịa ndị nọ na ya ma ịmara biznes eme ịma ego ole a na-akwụ n'ụgwọ ọjị ma iche iti mmadụ ihe m ga-eme ugbo m chụpụ ndị niile n'ebe ahụ m tibe ndị ọhụrụ nara ha ego ọjị 50,000 nna ife nna afụ n'anya ikịta bụ na ị ejelesi ya bụ shop ilesi anya ichile ego jebe ebe nke Lady B ebe ị na-eje achụ nwaanyị ebe a ka ị na-ebute ụmụ nwaanyị dị iche ma ndị kwụfa gbagọ ma ndị kwụ ọtọ ma ndị buru ibu ma ndị tara ata sogo ofu ị na-enwerụkwa ụdị ị na-ala ike iche ọ bụrụ na ị nwa anwa mee ka ijere weghara shọpụ anwa ifuru ebe a ebi mma amụ ihe ọkụ ebe ibikwa ebe gị nwa bụ ifele dị eme ndị ọgbọ ịnọsụ na befa na-enwe ịtọ na atọ ibi ebe a na-azọzọ nwa ụlọ ọrụ gị na ndị be ebi bilụnụ onye ọkụ ibilu na okpuru ukwu osisi ifugo nwaanyị eke nke a na-debe ọkpa ka ifene ịma obi onye ọbụla n'ebe ahụ nwunye m ka ị nọ na-ịmakwana ya Tunde lile egie nke ikpete maazụ wee wụ na obodo Yoruba
Okoroli. Okorokwa mbo. Oh, osiko je side owe fuju anya. Papa, acha na-ese na agba smackdown na ludi ego. Nke bụ smackdown. Onye gbara smackdown. Well, my otu anyị si were emem, aga m aga n'obodo kwuo na ọbụ ngwa m. Chegbu edo dị ọka mma, ndibe maka ịdị. Ndibe maka ịdị. Ijele gburugburu one. Akọrọ m ozi yodogwu. Biko onwe events ka m yogi. Mụ bụ Ijele si ka m yogi ebe biko. Anọ m na site aba oge na-akpọ blọk aba. Ị ga-akwụsị blọk anyị na-akpọ. Biko ka nna ayọghị. Nwunye nwanne nna m bịa pesalụ m na nwanne m nwoke bụ Emeka lesi ya n'aba a na-ekpu ọgwụ blọk na-alụ ife. Biko a na-aba bụ a na ụmụ ọkpụ ada aga na ya fecha a na dịka a na-alụsị ịghọta ife m na-ekwu. Biko iji chukwu ya ịchọkwa ọnwa anadị n'azụ ya bụ ana m ori nne ọnụ ọbụla ịchọ mba enye gị dị ya na ya bụ n'udo dị maka na nwaanyị na-ekwu ife a bụ nwaanyị ajadu. Onye me nwaanyị ajadu arụ afọ ya wee na-ayọ na di enwe ike ịnọ n'imi na-ewesala mụbụ Ijele na mụbụ odogwu ụnọ ụdị ife a na-eme. Biko meelụ m ya ọ bụla mara ife nwa ya bụrụ ikpe onye ebe anwa ifu na makpụgo ọtụtụ blọkụ kee ka m na-esi wee bịa bugharịba blọkụ niile dị na ana anwa. Mma mụbụ Ijele ga-akpọnwu ndị ya ebugharị blọkụ nye gị anaka ana n'azụ abam ya bụ n'udo dị. Emesigo m akwụkwọ sọvee gbaa akwụkwọ niile anyị agba ebe anwa and the plan m emego m ya ọ daba wit ife nche ịlụ ebe anwa. Odogwuolu nwaanyị anyị ncha niile na-alụ ụlọ mara ife dị n'ụlọ Sofia plan ụnụ abụ ese ya iru esere ya azụ. Anụgo m ife ikwu and ife menje ege ntị n'okwu gị abụ maka na ọ gị bụ Ijele bụ onye kpọọ m okwu a mbịaza gị mana amụrọ m ife m na-ekwu ebe a ka m barugodo ka m chee maka ya ọ ya adịgodo mbọsị ọzọ. Chere ya ọfụma ya dịba wọdụmanụ Emeka na wọdụmanụ ọ ga-alapụta mmadụ. Wordman mgbe fon m kọrọ nwanne m nwoke kpọrọ m ya mgbe anyị na-ekwu okwu agwa m gị agwa na o nwere ike bụ na nwaanyị a ganaga gwọrọ ihe niile ya were eziokwu. Nwanne m nwoke ndị nwere n'ego ndị bara aba ọbava mụnkwa na nwa rie ala nwaanyị di ya nwụrụ ma ọ nwekwa na nwa ma m rapụ nke a na eme na owu na ya ga-anaghachi ya na ọ ga-arọta ego ọnwụ na elire n'ala na ya ga-enyeghachi ọsịza gị si ebe eribe nri ọ nke a ka m na-abịa n'okwu ka m ji na-abịa ịhụkwa shọpụ ya ogologo shọpụ ya nke dị n'ebe na m o lekọtawazie ya anya ma ọ nakọtaba ego ole dị m mma m onye kịta ka biznes so deelu dị na ya ịma na Wordman mgbe ọ bụ n'isi gị na-anụ ọkụ ọgwụghọta ihe ị ga-emezi kịta bụ iruo enyefe akwụkwọ notis ife niile nọ ebe a onye ọbụla kwa yes iji isi nwayọ ịghọ ndị ọfụ tinye na shop tinyezi afa na shop ị na-afọ ego kọmishọn na-afọ ego ụgwọ shop nazi afọ ego ọjị ebe a ga-eme kịta maka ọ bụrụ na isi otu a chụpụfa a ga na-ajụsị ka ebe ndị a mere ka ebe ndị a anyị ga-arọpụta abalị 3 anyị ga-eji wee kpaa nkata. Abalị nke izizi abịa anyị jekọta nsị wụọ n'ebe anwa kpọọ ndị mmadụ sị na-ekwe ka ndị anyị tinyere n'ụlọ si anyụlọ anyị nsị ime ekpebe na anyị ekpebuba orukwa na abalị nke abụọ anyị kọtakwa nsị ọzọ ọ bụ n'ime abalị anyị je wụọ ya ị ga-awụzi abalị 3 ka anyị fe a chọtara ukwu wee na-achọpụba na ndị a na-anyụsasị nsị ebe a niile
ịmasị kama ama mma ife a ga-eme ike nwaanyị mgbakwu na-atọgbu m atọgbu nyata isi m bịa soro a na-ama njikwa kedu ife nji na-ajụ nsị na mmadụ onye nyere ụnụ ụlọ akwapụ anyị emerelefa mana m ga-agagoriga gwa ha n'ọkwa m nwa ka ọ nọzikwe n'aka aga m agakwa naanị m ị ga-abịa bịa tiri m aka gwa ngụnwa na-edu m aga ije nlu ebe ọmụa ga-alụ nka ịpụta n'ụzọ nọrụ m n'akụkụ ị maka nsi emenụ wọdụmanụ na-emesi ife ike gwa mfa ebe anọ gwafa na gọọmenti echenjigo ọgaranya na-ahịakwa ahụ ife m na-agwa gị bụ ịma na ife nji agwala ya maka a na-eme ịghọta di m biko asị m ka m bịa kene gị na ihe mere di m ka isi wee si anya lekọtabara gị shọpụ niile nwere n'obodo anya na-anakọta ego asị m ka m bịa kene gị n'ime ka a mara ma ọ ga-esikwa n'ebe a wee ruda isi makwanụ nke ọ na-eme onye m ị kwesịrị isogbu onwe ya onye na-ekwu n'ibe a bụkwa na ọkpọnụ dị ọkpara nne m ofu elili onye ife na-ewute mbụ ụmụ kịrịkịrị ụmụ ajọ omume na-amụrụ onye na-ekuziri ụmụ ajọ omume ma ọ ya nwoke a ya na ya na-ayị esogbu n'onwe ya oke ụbọchị ọjọọ jela na nwunye nwanne nna anyị ọ makpọgo ndị man si ya kwụsị ife ọ na-alụ aba abịa ka nye ego ọ n'ọfụ ya pụtara na mmenye ma ya bụ n'udo dị esogbu n'onwe ya ezigbo nwunye m ịma na ọ nwere ka ọ dị ọ bụ na ọ gwara m ihe a nnoo ya abịabịa kene gị ya ka m ji wee bịa imere ọfụma ama m na nke a gị na onye be gị esoro wee bịa ọmụ ga na-esile gị nri ka ihe ga-eri nụ dịka ma nnọọ na oji bụ nnọọ ife ọbụla ị nwe nye m na mmeri mmeje sitelu gị ofe onugbu na nri ọka ebe na-ekwukwu onye ka m ji kwuo onye ka m si ebe ọkwa ifo ndị ọyị gị abịa n'ife a nna anyị nke a na-akpọ wọdman nwoke ahụ bụrụ ezigbo mmadụ ihe ọ atụmatụ ọbịa tụpụta n'ife a ka isi wee fie kee ka nwanne Emeka si wee nye Emeka shọpụ o ya eji wee na-eli nri unu wee tụnyebe lero ya chụpụ ndị nọ na shọpụ iwee tụta nke gị na nke mbọsị izi anyụansị awụsa na shọpụ nke mbọsị nke bụ anyụansị awụsa na shọpụ nke mbọsị nke oho nna anyị ọbụzikwa gị na-ekwu ya nwee ebe ị nọ na-ege ebe anyị na-ekwu ka ngwụkwa gị ọkwa onye na-enyo isi ya na-apụta ihe egogide ife zoro ezo zogide ife ofu ụbọchị ntị echie ma nọzi ife makwa bụrụ ndị afọ taa mmiri ama na ịbụ onye na-eme ụdị ọmụma agha ife nwa ga-agha agara gị na-abụ apịatie otu a nekwa ịpịa ntolom emezikwana ya nke ya aga epụta n'ife ọ ga-eji pịachi maka ebe ahụ ka m na-eji ezu ike ebe n'ife ọ ga-eji pịachi ọ pịachie njebe n'ilo ka ọgịnị ka ị na-achọ m epụta n'ife ọ ga-eji pịachie n'ụlọ dọpụta onwe gị amụkwa m ihe m ji na-ekwu nna anyị amụkwa m ihe m ji na-ekwu ekwusịkwa m nke m kama m ama nso ndị okenye ibe m wee na-atụta alụ eji achị obodo onye a unu fuo ebe a bụ nwanne ya nwoke nwe ebe a unu na-ama ife m na-achọzi ịkọwatara unu na nwanne ya nwoke a na-akọwa na ya ahafego shọpụ anụ na-anọ n'aka ọnya ga na-enekọtazi site tata dịrị gabazịa ma ụgwọ shọpụ ife ọbụla onye chọrọ ọzi n'aka ya na na-ege ntị kọrọnụ m aka ọ dịghị ọga biko iwe wekwana gị aka m kwụpụkwara ụgwọ shọpụ ebe a mana aghọtachara m ya unu cheru ihe ya na-ajụ ya nwere isi
ke ndị na-akọrọ akọ mana ewe n'iwe ke onye unu bụ ihe na-ewe m iwe ewe na-eme anyị ihe onye a bịara kọpụtara na mbido okwu ịnụbeghị isiokwu n'ibido ọmụnwa ga-agwa na ihe bụ ihe chọrọ ime ọmụnwa ka e nyefere ebe a n'aka ijere bụ nwanne m nwoke otu onye fụrụ ọra ka bolombolom ọmụnwa tọrọ ya ihe ọbụla m gwara ya ka ọ ga-eme lee anya ihe mere n'owu na onye banye ọchịchị ya kwuo otu ọ ga-esi chọkwa ya ihe m bịara ebe a ugbu a ụnụ ga-akwapụ ụnụ kwapụzie mbịa nye unu anya m pere ndị ga-abata m ga-enye m ego ọjị ha abata otu a ka m si chọọ ya nna ka esi ebe si ya emetụrụ m aka n'ahụ wee mama mmetụ ga-aka emekwa onye ori ka ị bụ ndị a bụ ndị ọkara ogere ha na-agafe n'ụzọ fụ ebe ha ga-abịa zuo oshi mana ama nzu n'oshi oshi a na-ezu oshi degodunu ntị ihe m na-ekwu bụ otu ọnụ na-eme ọnụ gbadagbadabara na-eme ka na-amagharị ka ụnụ bụ uyom na-amagharịzi ka ọnụ obu nnekwu ụfọdụ na-emesị agwa nwoke ma amahụ m ka o si achaga anya ọ dị ka ọnụ ọnya nwezi ebe a ịbịa be mmadụ ịkụkwana fụlawa biko ọga anyị achọkwa mmadụ sama akpalịa ya ka nna anyị kwasa ụsọ na nje afịa ji mee ebe a abịakwa m obodo a nri onye anya ọnya nchọ ka mmadụ unu abụọ na-akọ nwekwana ihe na-ekwu bụ eziokwu akpọtala lọdụ nyere ego ọ nọla ana akọwa ya ọdọ ofishal gbam mpa ozi m ozi ga na nke wọdman ka nje ezieli onye ozi wọdman ọzọkwakwa ọkwụ wọdman na ndụ onye aka na ntị ya zeelu ọkwụ wọdman na Chukwuemeka ha ya lapụta ya ọ na-ebe ekwu njiwe kpuchitọba m n'ụlọ ebe a nwa nọdụ na-esi nsi mbata ebe nje papa nọkwa ebe a nwee pụọ ọgbakwa m ajiki ngwa pụọ mara ebe ọbụla ụlọ jee na tamia gị ka m baa ụlọ nkekwa n'ebe mmeje chọọ maka mpati ebe ọbụla sọ gị jee chọọ anya uwe rapụ kpuchitọba ụzọ rapụ nne ị na-ezi kedu nwanne gị nwoke ebe ụlọ onye nke ama akwa nkosi anya wapụ sinsi otu ọ nọ n'ụlọ na wọdman n'isi na nwoke ama mmiri wọdman na Chukwuemeka ha ya alapụta ya ana m ha adụ ya agwakwana ya na o metụta anya o metụta ime metụta ọrụ mana ọ chọrọ ịlụ ndị agbata obi mama ihe m ji kpuo n'ebe a bụ maka nwoke a bịara mbọsị ya si na ya bụ nwanne landlord na nke a sị na afọ ya bụ wọd gịnị nwa Emeka na wọdman nke bịara gwa anyị na ọ bụ nwanne landlord ihe a ha bịa kwuo mụ alabago were abalị jee si na ọ ga-aka mma na mkpọrọ unu n'ụtụtụ a ka anyị nebi ya anya na onwe ihe m bụ n'obi na onwe m ga-asị ka anyị kpọọ landlord a akpọkene ya anyị anụgodo onu ya mmanụ ma ọ bụ ya ziri onye a na ọ bụ ya biko ihe fon ahụ edosi m anya sisi ya mere ihe anụ agwụsisi ma ezigbote ike ọ kakwa mma na eche ka na landlord ọ na-anata n'evri weekend ọ nata weekend ahụ anyị afụ ya n'ihu na ihu anyị ama na eziokwu dịkwa shọ chere one landlord nwoke ahụ bịara ebe a mbọsị a sị na ya bụ Emeka na nke bụ wọd ihe ịfọ ka ihu nke Emeka ahụ dị ka ekpo kalaba o nyere anyị otu izu ụka ị na-asị ka anyị chere wikend ọ bụrụzie wikend na otu izu ụka a na ịma ịga ịchọ ka atụpụsịara anyị ihe n'iro ife m na-ekwukwa ọbụla ichebela landlord ka ọ nata ga-ete aka ndị oyibo na-asụkwa oyibo si na delay is dangerous ọ bụ na ọsọsọ m ka anyị mekwa ife awa neighbor kwuru ka anyị kpọkwa ya na fon ọ dịkwa mma ka anyị kpọọ ya ozugbo afọ ya ka ndị ekwu ihe m na-ekwu bụ nke ọbụla na-emesi mebe ozugbo si ikpo mmebe kọlụ oge ada echekwana mmadụ mebenu kọl eji m ya enwekwuru m kredit ego nọ na ekwentị m kpọọ ya mmadụ ọ nọkwa ya onye nke agbọghọ kee ka unu mere ọ dị mma nna ụlọ ọ nọkwa ya mba ọ pụwara apụ ka ezi mgbe o ji wee
Ma, good morning. Onye bụ nne World man. Ibelebi emegini. Achọtara m ọyụ nwoke. Ifela dem men. If you fall you gini. Ifela dem make world man. Oh, ima na nne nọ na shop. Iwe chọrọ nwa ya nwaanyị wee bịa ebe a. Anụgo m akụkọ gị. Ka isi ebu adị ụmụaka. Mmadụ one ka ịtụbara ime. Adaeze, ọ gị tụbara ya. Nwa Amaka mụrụ nwa o yiri. Ụka Amaka. Ndị ka na-akpọ afọ ebe ọ nọ. Ka ọ bụ Uju. One ụmụ agbọghọ ne world man ifere megbuo so na oyige nwoke pụọ ịbịa na-achụ nwa ya na n'obele nwa iche ịchụ ị na-arafu nwa m ịkpọli ya na ọgụ ọkpọbara njebe nke madam B ka madam C oge nwa ọ dị ejebu ụmụ ife a maka na akpọga m nwa m deliverance oge lapụtara ya ọkwa ifoyi ajọ mmụọ dị n'ime ya ga-apị nwa hey world man yikwanụ white trouser nwa ekwuli ekwu n'ihi rụrụ ana white trouser no ife iji ejide ụmụaka world man ifuru ndị agadi je chụọ bịa chụọ m ka mmenye ya egwu o wepụla obele nwa anụnwa obele nwa na ka mara nwoke ka ị na-achụ ọ na-enye anya na mkpụrụ anya je kpọchapụ iri ngwa silo meme boy store ebe a ịkakwụ silo niile yi white trouser ịka bịa n'ụchụ nke ịmalite mmemme ọ bụrụ ụmụaka ka ị na-achụ aga m efu adị mmanụ gị nwaanyị nọrụkwanụ onye ka na-ege ntị mụ bịa jọnụ m ese papa na nsị ya na ọnọrọ ya ọ bịa jọ ya ese papa iwe yilu dị fa wepụta isiokwu nyenya ọ ga-afụ akụ istọd ọkụ anyị ibulu nabanụ wee chere ka m bịa nwa gị mmiri ọkụ isolukwe na ndị world man mere ife nwa ha world man ifugo ike abịa bịa chụọ m nụnụ ka m menye ya egwu bịa ka ije n'ukwu ka nkacha nye irepụ nke ndị ọcha anụ ọfịa kedu ihe a ga-akpọ nka ị werele shọpụ were nye nwanne gị nwoke mara ọdịkwa omume nwanne gị nwoke ngwa na ịkpọrọ n'ụmụ mmadụ kpọọ ego ya ka egwu ugbu a ihe mbụ o mere wụ isi ha pụọ na shọpụ ị na-agbazi m na a na-akpọ gị na fon mgbe gị na nwanne gị nwoke kpara ihe ị gwara m anyị kpara ya ka di na nwunye so ile ihe na-akpakwanụ m ịmara otu gị na ha tinye ka ebe ahụ ụlọ ga-asatụ hapụ aka mgbe oge ma adịghị ya ịnụ na ọ ga-akpọ m si n'ole ana nwere ego kpọọ onye na-anụ na asị ya nụzụ n'ife were ego ememe arụ na mụ nwere shọpụ nye nwanne m nwoke ka o wee si na ajọ omume ya na oyi ya nwoke bụ wọdụma na elelụs a na-apịatọrọ ya afa na-akpagharị na-emebi afa anyị mụbụ ijele a na-ekwu okwu nwanne m nwoke wee na-eme ya na-akpagharị wee nye shọpụ ka o wee jikọ onwe enyere ya ka o jee mebe arụ aba asịkwa m na ị mere ihe ọjọọ otu ahụ ị na-agwa m ịmara otu gị na-ejikpa ịmara otu iji nyefee ya ahụ bụta nta agwara m gị na ị ga-asetlọ onwe ihe gbasara aka m na ụkwụ ọ dịghị ya unu ga-asetlọ otu afọ nke m nwanne dị laịla ịkpọ nwunye ka ịkpọ nwunye ya kwenzu na ekwekọrọs ọkwụ na ahụ na mmadụ ọkwụ na ahụ n'otu ndị mmadụ na-esi adị ihe a ndị a na-atụ onwe anwa me nta mmadụ arụ nta mmadụ arụ ọ gaghị alụ ụwa ọkwa gị wepụtara ebe a kwuo si na anyị ga-eji nwayọ were nara ndị a wee chụpụsịa nkata akpa na-eto ọkwa ịmụ na ọha kpatara ihe anyị ji wesa ha kwapụ bụrụzi ebe ma mba anyị wesa ha kwapụ ma ihe ndị a mere ha bụrụ ekwentị ugbu a kpọọ nwanne m nwoke wee kpọọ m na ekwentị nweta ihe ọ na-aba and ọnụ mmiri okwu ya bụ na-enwe ihe ọ ga-eme mana ụmụkwa ebe nụtara ya a sị ife nwoke na-eme dị ya n'obi ka ezi ka si je gbara ọnụ gbaba egbe ọnụ kwupụta ebe ife ezuola ezu akụkọ abụ abịazi ijide mmadụ na siki okwu wee ghasa nsogbu adịrọ ife emebirọ o nwere ife mebi o nwere ebe mma akpọ gị je a ga-agba ndị a ụchụ Woodman enweghị atụmatụ ịtụrụ n'ala n'isi anyị gba ha ụchụ a anyị gba ha maka chọọ m ka nwanne nwoke mee ihe a o bu n'obi ka anyị ga gba ha ụchụ anyị ama egbu oge maka otu nsi fụ ife a otu isi ekwu ife a ama m na nsogbu adịgo anyị ama egbu oge ọ ụtụtụ echi chinchin ụtụtụ anyị apụgo
nwoke nwaanyị mgbakwu na-atọ ndị afịa ji apụta mama ma ịmakwa na ihe a nwoke akwụrụ o mere ya ke nwoke nke ngwa gị nwoke Emekanụ ọ gịkwa ka o mee mama ka m na-anafete ndị nọ na shọpụ wee kpọọ m si m na di m si na onye ha sọsọ ofu izu ha dum si na shọpụ kwalụkwapụ ha chọzie shọpụ ha ga-abịa kwụ ụgwọ ọzọ kwụnyekwa ụgwọ ọjị kedụ nwatakịrị bụ ife nka ọ na-atara ome ụta onye ntala ụta bụ ijele ka ntala ụta maka ọ bụ na okponyere anya bụ shọpụ ama na-akọ akụkọ a na-akọ maka na o nwere ka ife adịrị ọ chụsisi afefe nwere gị na-enye ndị amarọ m ọ bụ ọkwa na ọya wenakarị ụlọ ego ahụ n'ebe anya na-afụkwara nwa nkọbọ n'ime ya ọ bụrụ na ọ na-ekponye unu ka unu wee lie nri ma na-ekpesa na-emesi oje nke eledi B ma nke oledi C nsogbu adịrị ama ejefu ijele m ga-ejefu ijele mfụzi ijele ka mmanụ ma ọ bụrụ mụnwa mụrụ ijele agwa m efe ọ ya eme kama ọ napụ anya bụ shọp mana mama ọkwe mana ọgụ akwanyere m na ọnụnụ di na nwunye ya nọ n'ime ya isi m na ịnụtalụ m Emeka na ọ ya kpọrọ m nje obodo oyibo mbibe obodo oyibo biri London ịmana mgbe akpọgara m ya ndị ụka na wee chee na etipụ gị ajọ mmụọ dị n'arụ amadụ m n'ọnụ na ụka ka nke kazi njọ mabalị ya n'arụ ndị niile si n'arụ mmadụ na-apụ gbuo m n'ime nne m dibe ịmụtagolo anyị ụmụ ka efe mma emekwa nke dị mma bụ na ijele na-enedo ya anya ọ na-anwa mana mama kịta m mụsịsịrị nwa m nwere ike mba apụ na nnọọ Emeka ya egbukwa ya egbu ike adị ọkwa m ndị ụmụ nwaanyị ọ na-ekposa mgbu gị ọma ihe ịmara na ihe na-atọ ya ụtọ na-atọkwu m ụtọ Odekuku nwoke eteghete ọmụ ikuku na-eme mma na-eme njọ ana m efu onye ọma na-efu onye ọjọọ enweghị m oke ebe udo dị meti ọgbaghara ebe ọgbaghara dị mmemme ya aka kwa njọ ọkwa ka m nke unu bịara na be m taa ọ dịkwa mma nsogbu adịrọ abịa m ka emee ife ka esi eme ife ịma na o nwere ka ọ ga-esi dị ewelu ife eji ekwe ịgba kwee ịgba ọnụ onye anyị fụrụ ebe a kịta ezigbote ọyị nwoke nna bụ Emeka ya na ife anyị bịara alụkwa o nwere nwanne ya nwoke bụ nnukwute mmadụ o nwere ebe ọrụ gasị ụlọ o wee hafezie ya shọpụ n'aka ka ọ nekọtaba ndị nọ na shọpụ ahụ bidozi a na-awa anya ụfọdụ na-edebe arụ n'ọha nwa bụzi landlord wee sị ka mkpọrọ ya bịa ife anyị chọrọ bụ kafa kwasịsị ya kafa tụtụkọ ifefasị ebe a pụọ nke a obere okwu ịma ha ga-eme ha ụchụ aka kụcha akpata atụfu ikuku na-eme mma na-eme njọ nsogbu adịghị ya kama na enwe ihe dị mkpa nọ n'ime ihe ahụ nsị ga-abanye n'ime ya ọ bụrụ nsị nke gị nwanyị ọ nke ndị ọzọ nyụrụ a ga-eji wee gwarịọ ha ebe ọla ha gara ha bata na shedi ndị mana amabazi na shedi ha na-eshi nshi shedi ha na-eshi nshi ọsọsọ ya mana ka m jụọ gị nwoke stọọ ole dị n'ime ebe a mụ Emeka jụọ ya ọfụma ọ lụrụ ọnụ stọọ n'ọkọ ise kama ọ na-aga ezozi agafe agụọ ya asatọ ka e were ya na asatọ ka m jụọ ọnụ agwụ mkparakwụkwọ jegije dudu ya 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 kwụsị gwa gị nwoke ya jee weta ogu ma ọ jụtaghala ogu ti ya ị bịakwuru ebe a ikwucha ihe niile na-ekwu mfopụ ya ọga n'ikuku kịta ka ọ na-eme kịta bụrụ ebe ọzọ a na-ekwuzi enwe ihe ọzọ a na-emezi kụta onye ọbụla bụ ogu ịbịa ga were ya kwuru ebe a kwuo okwu ikwuchazie ihe niile agawa ya manụ biko unu ewe n'iwe nwanne m nwoke ekwesịrị m ibu ụzọ gwa unu na ọ na-abịa na nka na m ugwu ya na-ekọtaba aba anya
unu ewe n'iwe na m agwara unu. Ọga landlord iwe ya bụkwa nna ya mụrụ na ọ bụrụ nwanne ya anyị ma na nwanne ya kama na ụdị akpala m agwụ ya ka o si kwebata n'ike ya na enyi nwoke a na-akpọ Wordman ke ka ọ ga-esi wee kwebata si na anyị ga-akwapụ kwabatakwa ka anyị kwụsịrị 6 months oke esi eme mma agwụ ya na-enepụ anya ala gịnị debe unu nsogbu. Landlord, thank you. Thank you. Agwụ ya ya mụrụ nsogbu nwanne m nwoke. Thank you, sir. Dịka ọ gị na-ele professional biko jụọ onye ọbụla ife ọ na-aṅụ nyefe ife ọbụla fa na-aṅụ. Onye isi choi. Ijere omenala nke onye ọgaranya afọ ukwu, omenala nke onye ọgaranya afọ obere. Ihe ọ na-akọ Chiku nwa ahụ na onye ụbịam ka m bụ lechaa m anya kparịa m eme mgbe m yọrọ ya si ya ma m bịa lekọtara ya shọpụ anya o ji wee chọsie ka wepụ m aka ebe a maka nsị ka nchi ọchịchị otu onye batara ọchịchị ọhụrụ si gaghachi ọ gakwuwezi ụmụaka ndị si obodo dị iche iche otu na shọpụ kpọkọọ ha bunye ha oche gwawa ha okwu na mena ha emekọkwana na mee ihe ọwụwụ na adakọkwana mena ha ọzọ na ụdị onye oriri na ọ ihe o ji wee gwa ha na afọ m na achara m mechakwa bi ha mmanya ihe ndị mmadụ gwa m ha ṅụọ wee too ha ike mana nsogbu adị kwa n'ụwa ka anyị nọ. Papa Oke, ama m na nwanne gị nwoke metọrọ ya mana gị nwa n'onwe gị ị metọrọ okwu ya ke ka ị ga-esi ga na shọpụ asị gị na-ede anya igwe onye ọbụla na inyere ha ofu izu onye ọbụla ha kwarụ kwapụ ndị ka kwụrụ ụgwọ shọpụ ọhụrụ oke si eme ihe ya otu a ka isi dee ọnụ otu a ka na ihe o mere amaka nakwa ihe okwu na-abụ ugbu a na ihe o mere amaka. Mama, ama m na ihe papa mere adịrọ mma, ama m na papa emetere ya mana ihe ọnkụ mere adịrọ dị mma chaa chaa ọ dịrọ mma ka ọ ga-esi enye papa shọp jezie n'azụ ga gwa ndị onye shọp na ọ bụrụ papa na-enekwatazi ya ihe ọ ga-abịaghachi bịa gwa onye onye shọp o je gwawa ndị onye shọp na papa dị ọ dịrọ dị mma chaa chaa ọ dịrọ mma. Hapụrụ nne gị hapụ nne ya kwadobe ya ọ maka ihe o mere amaka otu ọ ga m na-agazi ugbo ụmụaka were na-abịa m aja na-akparị m ụmụaka m gagwe na ka m gosi anyị nji wee bụrụ okorobịa ọ ga ebe a wụọ m n'ala. Chegodu papa ị na-achọ ịgwa m nọ nkụ sikwazi ga elekọtazi na shọpụ nwa na onye nya anyị na-achịgwa ọ napụgo onye bụ shọpụ ọ bụrụ na ọ nara m ya otu kwesịrị ọ ga-esi wee nara m ya ọ karịa ịtọ m ọjọọ emere ihe m ji eme ọ shọpụ maka m ji bụ eri nne ma nke a bụ ihe o mere bụ nchịkwa okporo wa n'iru m ọkwa efu ndị ala n'ebe a mma emefe ife don't worry mma eje ebe a kwa efu onye bụ shọpụ mma akpụchisi fancha nya chụsịsị onye ọbụla ebe ya chụsịsị afa m wee tuo gị nwa m wee maa na ọmụmụ mụrụ gị maka ihe onye ọbụla pụtara kpam ma ịgbachi ebe ahụ mee kpam m nwere ya ebe a ka m ga-anọ ịgbochi ha na shọpụ ebe a ka m ga-anọ were chere ijere ka ijere pụta kwa ịhụrụ afọ ya m nsopụ ya n'agbanyeghị na ọnwa nne m ka ọrụ anyị ha akpọchi gị na polis steshọn pa gị agba ọsọ ma m bịakwa ka m rere ya ala afụgo na ọ ya ekweghị na ndị shọpụ ama pụtazi abanye n'ezi na-aba anya maka gịnịzi ọkwụ mụ bụ onye si gị na ebe aba anya mbụ hapụ okwu ahụhie nke ị na-efu ifo ọ ndị a ka ị na-echere uche ọgụmena ha ga-alụ ụmụ ndị a mma ata ha ka akwụ ha ekwukwo na-aga ebe a kwenyere ebe a i nyere m ejidego m ya mụ sikwazi gị n'ezi na-aba anya pụtazi aba afụgo na ọ kpọrọ gị na fama ijere m sị gị mba ọkwa ịhụrụ ebe anyị dịrị m ochie aga m eji ọ maka ha na-eri gị iche ma ha ga-erikwu m nwa bụ onye a anọkwa m n'ụlọ ma m na-akpa ike ọmụ bụ ijele gwa gị si aba pụta aba ka m chọọ ife ọzọ ị ga-eme ma ọ ga-edebe ebe a ike chọọ ihe ọzọ ị ga-eme ka ihe eji ga-aga achọ ihe ọzọ ị ga-eme ịma ihe ọzọ ahụ ga-eme gị na-ekwu ekwu gị esi ka ị ga-aga Jamaika aga achọ ya emesịrị bịa ka mụ na ịtụ alụ ka mma ife ọzọ ị ga-eme mana ịgazina nyezikwa nsogbu ọzọ ọgaranya okwu na ikwucha gị esu ekpo m obie gị n'ọnụ mana nsogbu adịghị enweghị ihe ejiju afọ na ya aha bụgoro na nga ịkwụsịgoro m gụọ ebe a ugbu a ana m agazi mana ọkwa ịfụ ndị a anyị agbaghị agba anyị wụọ awụọ nsogbu adịghị ebe ịgba na ihe niile onye jiji na-eke ọ ihe dịghị mma ka ihe mere aga m ata gị aka na-ekwu okwu onye tọrọ mmadụ ihe a na-ekwuzi ihe okwu
ndị nwere ego a na-ekwuzi ndị okwu ndị okenye gaa chọrọ m kọpụ ka ije were kwamkwam ma ị gwara m ị na-agụnye gwara m ịgwara na ịnọkọta nwa nke ya yasa isi bịa ije achọrọkwu ị nọchịrụ ije achọrọkwu ị nọchịrụ chịrụ ịranụ ije achọrọ ị nọchịrụ ṅụọ mmanya alarago m ke ụdị mmadụ dị n'ibe nka ekwensu jikwara onye anyị isi jenje nwa dị oke na ife na-egwugodo bi nya ịmakatagodoro mmanya ịmasala anagodo ịmana oge ka m na-ayazi aha m erikwuzi nri nke ka m na-emezi n'abalị ịghọzi ya night vigil hai oge na-ede ife a nne don't worry cool ruo dan ọ bụrụ mgbe m ka nọ skuul mgbe ife a na-akpọ nụ mbụ young money nọ nwa dị oke fresh out ogene cool ruo dan obere oge fụ my akwụkwọ nya dị oke ịghọta agbago m ọkwa efu tatashi ya ewu n'isi European atụnatara nge Brazilian hair ife m bụ na ọ dịkwa mma ife na-ekwu dịkwa mma kama na ife m oji dịka wee ka nsi ya ekwu okwu bụ na mana adịmala ike ime ife ndị vileji ghọta kem ọ bụrụ maka nke a rapụ nka agbabu ngị bifo na obere oge nsi obodo apụọ kpọbata gị ebe a nnọrọ ịnọrụ nna-akụ ị na-akụ Mommy, kedu ihe gị na onye na-emeba? Mama onye na-egosi m na phone. Isi m good morning, good afternoon. Gịnị ka gị na ka na Korea na-emeba? Mommy, onwe ihe ọ na-akụziri m na phone. Ihe ọ na-akụziri gị app onwe ihe eji eme. Ihe microwave app. Amp. Isi na ọ na-akụziri gị amp. Onye na-akụziri gị amp enwere phone. Onye na-akụziri gị efulefu village a ka isi na ọ na-akụziri gị amp. Mama, ọ bụrụ maka anyị na feel na ọ makwa ihe ọ na-eme. Ọ pụtara na ife na village a. Onye nwe future. Onye nwe future, onye nke a nwe future ka o nwere ebe ọzọ o debe onwe. Hey, Jane before mụchi anya mụye iweligo ọsọ wee ndaruo n'ụlọ ọsịsọ ị na-etinyeri ihe na amp na ka ọ dị ị na-etinye ihe na amp ndị na-etinye ihe na amp echi ka m fụkwa gị na nwa m ọzọ Nebo ka ezi nke na abụọ nwe mere ezigbo amara gakere n'iru shop ogene mmadụ Chineke kere eke bụ n'ile ụra n'ụtụtụ a gaa n'iru shop m yipụ pant nyụọ nsị nsekwa chekwa ka m Jesus hey nke akwụkwọ Chineke isi akwụkwọ na obere nsi o ka onye mere ụdịka ka onye kpara ụdịka agwa ọkpọ nsị ụmụaka Chineke nọ n'eluigwe onye nyụrụ nsị ya nwee ife obi n'obi nsị adịkọ mma chacha o nwee ife obi n'obi ejiri nwebe nke nzọrọ enyo nsị na shop mmadụ ịmara ife ọ pụta stroke nụrụ ma ọ bụ njọ afịa ama nweta ochu ama nweta ya were anya ije efu were bịa ka iwere anya ije efu jee na shia na ihu nke bụ n'ịma n'ihu eji nsị jee ka ifu nsị nsekwa ọ mara shop m jee na ka ifu mara nkiri shop hey Jesus onye ya nyụ ụdịka abịa ihe abụrụ nsị ọkpọrọ ụmụ ihe nsị ya pụta ọ bụrụ ọdịnarị nsị ka o si abụ ọdịnarị ka o si abụ bịa ka ndị egosi bịa anwụ Jesus landlord ozugbo telefon ọ bụzi nke na-aga ịma na landlord na-anụ olu karịa enwere m gụnebe mma nwe landlord na-anụ olu karịa ka mechakwa nke a na-eche
Shop kpọm m na fon si na anyụkwala ka nsị na shop nshịkwa chikwa ajụ nshị wụkwa ihe ọjọọ na a na-anyụrụ ha nshị na shop amazịkwa m nke bụzi nke ịnyụkwazi nsị na shop nna anyị nyomakwa anyị dị shọ na ọwụ gị nwanne gị nwoke na-anyụ nshị a maka na kemgbe ị hafere ya shop a na-ata ọ bụ kemgbe aka bidoro n'ụwa nshị mana mgbe ị na-ama na ndụlụkwana anyị anụbekwana na anyụrụ nshị maka na nshị wa arụ ama m ọ kakwa mma na ị napụtara ya shop a maka na kemgbe ị nyere ya shop a ma ọ wụ taa ya asị na ọ chọrọ ịchụpụ ndị nna shop echi ya asị na a na-asị na anyụrụ nshị napụnụ ya shop ya hapụkwanụ ndị anụ ebe a ka ha zurukwa n'ike hụrụ na ego gị nyewene ya nụnụ ka ọ hapụ ha aka mmagharịa ike n'ọkụ ọkụ ụlọ ana mmadụ bọsị ya ngwudekwa ụgwọ ebi naanị ya ọkụ etu esi mụ ya ka esi mụ m kedu ibu ga-eji na-enye m nsogbu etu a nye bụ onye tọ m atọ ka mụa bụ ijele ga na-esi etu a na-eku ya ka nwa ọ ga-elugbo mgbe o ya enye efe na shop ahụ ama m na ị nyere ya ego beta nwanne gị nyewene ya ma inyekwa na onye ga-enye ya nyewene ya nsogbu abịa a ga-enebe ya anya ebe onye nwụrụ na-aga ka oge nke eji bụrụzi ala n'ọdụ achọrọ m ịma ebe ị na-aba nwoke nata n'ụlọ nke ya nwaanyị abịa gbachie ya ụzọ mana nsọ a na nwoke na-anata bịa nwaanyị abịakwuchi ụzọ bịakwu n'ime ikwuchi m ụzọ wee gbasaa agada ị mana isi ebe a nyụọ mamịrị kịta nọ nsọ isi ebe a nyụọ nsị ọ nsọ agada ya ịgbara gbachie m ụzọ ya emenwe ife dị n'ime nsị iweta ebuni ọcha kịta na ntụpọ na-atụpụrụ ị ga-ewetenwu osi na ihe ya akwụchi m ụzọ gbachigodo agada agbachi ife emesi ebe a dapụ nna ihe unu na-eme adịrọ mma agwara gị rapụ wọd man na ọya nwoke a atụmatụ unu na-atụ wepụ aka gị na ya sepụta onwe gị na ya mana imesi aka chie ntije soro ha mee ha nna ihe niile anyọ nna ya abịachigbo ụlọ m nkwe ekwe ịgwada atụ gị nne unu amakwa ihe na-eme ya na nna gị so wọd man na Emeka wee je bụrụ nsị wee je kọsa na shop ndị mmadụ ka e wee chụpụ ha na shop nsị na-ekwe ebe a nsị ewu kọ nsị efi mpa n'ụdị omume mama ibe anyị na-ekwe mba kwetara m ibe a kedu na ka isi ba ya akọ ibe asị fana akọsị isi na gịnị mezi oruo kwụ n'ụwa mena ụnụ ga-amụ aka nsịkụ ụnụ ga-eji mmechara enyi mmụọ fụ ụnụ chọrọ ịnwa mmụọ bụ Emeka ụnụ nyụrụ nsịkụ ụnụ wee gbuo nwanne nwoke emekwa ihe nsị na-eme anyị nsị bụ onye obodo anyị nsị anyị na ya hụ nwanne nsị anyị nyegudogwe na nye ụna ma flyover bụrụ ji ebe abịa ọgbaga a na-agwụrụ anyị ọgwụ ụnụ anaghị akpọ mmụọ kwa mmụọ gwara ụnụ ọmụnwa na-elekọtazi anya ụnụ ga-akpọ nwanne nwoke ka ọ bịa bụrụ nsị ụnụ anya ụnụ anyị na-anyụ nsị bụkwa ezigbo nsị eme nke na-eri ezigbo nri apụta ebe a ụnụ pụta danya ma ngwa ụlọ gị hụrụ ụlọ ga-emecha ihe ụlọ n'oge ozu gịnị ka ị na-akụ aka di gị ọnwụ taa chebe abụọ ọ bụrụ mmụọ ka a na-amaja na-eme nke a n'okorobịa mena gị ga-amụ aka agwacha anya akụwa akụ nwoke ọ na-ere akụ ihu ya na-eme gị nwoke ọ na-ere akụ echi gị burukwa ofe bute irezi akụ nwunye gị ure gịnị ka ọnwụ nke nọ n'ebe nọ mmụmụ ọnwa nduku ka ị ga-eji nye m chalenji nsogbu adị ọnwụ mmụọ ka a na-adị ka bebi maka m na-achọ ịgwa ụnụ ụtụtụ nwoke ụnụ mgbe akarịka m ụnụ kakwa ihe ụnụ mọsọ ụnụ mmechi ụnụ ya ebe ụnụ a ga-egbu nwanne nwoke emedị ihe ụnụ ga-emenwu ya maka ụnụ ma lee anya ọkwụ na anyụ na kwụ ahụ ụnụ bụ anyụ ekpo otu ụnụ chikwu ekpo ụnụ ga-echi kpokporo ihe niile ụnụ kpotere a na-eji ụnụ n'ebe nyere ụnụ ụlọ ọkwa ya eme mgbe asụ ụnụ dị anụ eji ma ọ gụrụ na nke a pụọ ga-buru anụ eze ya na ọ yiri e nwere eze nke mana nke anyị bụ lazụ ụnụ ebe a gị na ya yiri ọ bụta ebe akpọ ya na-eme ha na-anya
Queen of Menon, this is what I was also going by. How come more? Everybody here may know who I got one of them. As I will pronounce and organize the heart, I stand at some down. I got my good neighbor. I wasn't can't then do. Ndukana I got Pampa, you go over the load. I'll put some way off. Oh, I can't forever. I'm going to ụbọchị m ji award man na-ekwu okwu na-ekwu ị na-amagharị na-akụ anọ pam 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 ama gị na ụmụ nwaanyị ọ bụ ofu ebe ị na-eme dị bụ dik taiga ikwu ozi okwu tọọkụ ya mụ abụghị ọdụ nwaanyị ga-egosi gị onye mbụ n'obodo ụnụ ga-eji ọsọ gbapụ ụnụ a na-enye m gị efu na-ene wọd man mụ na okwu wọd bịa isi ebe abụọ hapụ akari kam nsi nyere n'ugwu awụsa unu ga-apụsịcha ebe a unu ga-agbasicha ọsọ one by one unu ga-apụsị ebe unu na-esi mmadụ dị ka wọd man unu ekwu okwu ka ọnụ ka ndị ahụ nwesị uche ka ọ dị ihe a nkwụ na-efe ebe a mmadụgoda na-aba mba n'iwe ihe a nkwụ eru nsị eruro nsị achọọkwa m ịnụ ya n'ezi ụna gị nụ ada achọọkwa m mpụwa n'ezi ka nụ ya n'ezi mmanụ iwe ka m ji wee kwu ya ụna anụ ihe na-ekwu onwepụta ntị nụ ya ọkwụ na-eme pụwa n'ezi kịta nụ kọbịa afa nnu na-ewube afa anyị ewube maka ịgba na afa anyị ewukarị ụna anụ ihe na-ekwu ịmachasị na ihe anụwa na nwebe onye nọ ya anyị bata mbọsị anyị na-achọtụzi ya na-achọtụ oke na obido na nwezi ndị ndị n'ebe anyị kịta anọsịzi na-akụ anụzi ya nekịtazi asị ya na nwebe onye nọ oyibo ka m ji kwunye ya ma nwe ka o si ewu okwugwere ọkwanye iwe dị m n'obi ka m ji wee kwuo ya ihe na-agwụ na ihe a bụ mmadụ anụkwa niile onwebụghị onye nụ ya anụ ụzọ achọkwa m ka nụ ihe a n'ezi maka owuwe kịta afọ anyị ewuwe kpọrọ na fon na-agwa m agwa landlord ị nọrọ ọfụma anyị pụtara ka anyị kpọpe shọpụ ihe a fụziri bụ nsensị site n'isi shọpụ nke a ruo na nke isi esi agbagbansị ha ka ihe a isi agbakwansị ụmụazị isi erikakwa nsị mmadụ nyụkọ nsị nkịta nsị mmadụ ọ dị ka nsị mmadụ ese anyụrụ ofu dị ka nke mmadụ ese anyụrụ mana o nwere ife nsị ka njụ ahụ ụdị ife emenugwu aba ọgala nlọdụ omenuọkwọ ịmana nke a bụ arụ ise m nọgo na shọpụ a anyị afụbedo tịkịrị mma mmiri mgbe ya bụ ozi ya nsị mana ebe niile kịta nsị ka ife unu na-ezi ya landlord ọkwa broda bịa kpesị ekpere n'elu nsị bela ka ọ kpesị ụlọ aka je weta ekpowe nsị isi abụkwụ bele nsị n'aka nsịra isi na-esi nke a tụkwa m anya ma fụnụkwa m ụdị nsị nke a na ebe a na-afụ na shọpụ mobi jele amakwa na ụjọ ara atụ ụnụ atụkwa m nke obere brọda sị nka nkene gị n'uche onye adị ya njọ biko adị m very sorry n'ife na biko gbaa nụ o wutere nne na mụbụ ijele ka ụdị ife a ga na-eme na nke m mụ na-afụgo m aka m dị ọcha akparụrọ m ego lụrụ iyi eso nrọ mmadụ ife m na-ekwu bụ na ụnụ ya na-enwe ọganihu na shọpụ onye ọbụla na-enwe ebe a ga-eji eburu onye aga ahụ n'afọ ụjọ atụ n'ọnụ akwụsịrị ike ebe ụnụ landlord thank you sir ka mba ama m na unu gara abịa ịma na onye ihe na-eme omume na-ebe obubo ya bụrụ na ụzọ dị mma agaghị nga na-abụ anyị maka na nke elu dị mma anyị nwetara ife anyị chọrọ wee ka anyị bịakwa ife anyị chọzi kịta bụ na anyị chọrọ ka egwuọla anyị enye ule unu dịkwa egwu na nke a na-eme ka ọkpa
onye dibe ka ị na-akọziri akọ onye gara ọrụ ka ị na-akụziri anyị ejikwa ya egbu mmadụ ọ ka anyị eji ya egbu mmadụ ọ ka anyị were kpara nwa obere ego ọ bụrụ na ụ mara kpọọ m n'ekwentị unu agaghị abịawa obere ihe nụ eke ọzọ ụda ị ga aka nri gaa aka ịkpa gaa ihu ị gaa n'azụ batazie n'etiti enwe iru ha n'ebe ahụ ị na-anya ụta n'ụta gị mụta eziokwu ị ga-ahụ ndị gasị na aka ụdị nke ị chọrọ ego ole ka a na-ejikwa na-eme obere ego ọzọ ụda na-agafe kwa mbọsị amarọ m na ụdị ife adị ebe ahụ ọ na-emara ọnụ na ị maghị otu esi enye ihe ka ha saịn nke ga-egbu onye ahụ ofu ụbọchị ịchọ ahụ abalị asaa ịchọ ofu ọnwa ha ga-enye gị ego ka ọ na-adakwa nwa ife ọzọ anyị na-achọkwa anyị enwetaghị ife anyị chọrọ ikuku nwoke m gbaa di m o nwere ife anyị wetara na nke a nsogbu adịghị nsogbu adịghị ebe gị ka m na-abịa ọ dịkwa mma ọ dịrọ mma gịnị mezi biko chiele m nwa gị nwoke bụ oke jie ya ebe nwa m nwaanyị nọ nya hapụrụ m nwa m nwaanyị biko o nwere ebe o ruru ya na ya ị na-anya efu na onwe ebe o ruru ya na nwa m nwaanyị nya biko nya hapụrụ m nwa m nwaanyị achọrọ m ụtọ ha na-abọ chachachachacha nya biko hapụrụ m ya ọ ihe nsị ka m bịa gwa gị biko ị mara ka ị ga-esi wee gwu ya ọnụ gwaalụ m ya biko eji m chukwu ya gị ya na obi adịrọ gị ụtọ na onye dị ka nwa m oke na-atụpụrụ nwa gị Jane jọsịrị njọkwu ya dị ụtọ a ka isi ka m jee gwa nwa m ka ọ rapụrụ gị nwa gị ị ya anụzi nwa gị obi kwesịrị na-atọ ka ụtọ na nwa m na-atụpụrụ nwa gị ọnụ n'ebe a na-esusugharị ọnụ oke a sịkwa m ka m bịa gwa gị o ka ị ghara ịsị na m agwarọ gị maka na mfụnya na nwa m nwaanyị ọzọ ihe mmemme Okechukwu nwa gị ị ya alaiki ya mụ a ya agwa gị maka na ama m nwa m mụrụ ebe ọ bụla ifuru oke si ya pịm ọ bụrụ na ọ kụwara gị isi mmadụ na ọ bụrụ mụ mụrụ ya kwanyere onwe gị ugwu rapụ ụmụ aghazi aka ịmara ife bụ love fadị love rapụ ha ka ha mee onwe fa enjoy nsogbu adịrọ mgbe ọ fụrụ ya na nwa m ọzọ nsogbu ya adị n'enyi ya nwa m na-atụbara nwa gị ọnụ ị na-eme eburu okwu otu a a sị n'ọnụ ele ikuku mazila anyị ma dibịa a na-akpọ ikuku ọkwa oke ikuku ọ dịla anyị na-ebi Yoruba eziokwu anyị nwaka na-akpọ ndị okotoko eziokwu onwe nke inwe kịta dị inwere ya kịta nke ụjọ ise nke anyị chọrọ ihe nwere ụdị na ụdị o nwere ụdị na ụdị o nwere nke na-eru ebe a nwekwe nke na-eru ebe a nwekwe nke na-eru ebe a nwekwe ka o ji ya itinyere ya banye n'afọ ogbu ya egbu
biko okotoko ihe m na-ekwu onye ahụ nwanne m achọghị m ka ọnwụ m chọrọ ọnwụ nke ga-obido ebe a ojegodo ojeru ebe a akwụsị ya kwụsị ọnụ nwa na-agwọ ya ebe a ka esi eri ya rute ebe a dere onye bezi ya nsọ na mkpataziri ya agwọ ozi ya ụnụ na-agwọkwu ego ole ka a na-ere 200 naira 200 naira ndị ka nere 200 ngwa ọzọ kwa ngwa ha ị na-agụja 200 onwe ka esi ere o nwere ike ịchọkwa mbeli ya ego ya gwụ 50 naira 100 naira nye m obere ebe ka esi eri ọ itinyezeli ya ya mebezi ya den ịkpọtala ya anyị anaghịzi ya ejigbo ụnụ a na-ere ya iche ma okwu na ihe a mere mgbe ana m ekwu na echekwa ma ọnwe ị ga na-akwụra ihe dị ga-ebe 100,000 eji wee were eme enye ure a mmadụ were 100 naira ome ya mmadụ ya kpatawazie enwe ka ntazi nnukwu ego o kwukwa ma nke 50 ịchọkwa 50 a na-enye gị pọta ịkpatazi ya akpata na erizie ebe karịrị ego eji wee nye ya biko ịmakwa otu m na-abịa ugbu a ihe nchewe nwe apụta ebe enwekwa ihe ka 20 ọ dị 40,000 ebe ya mba ọnwụ na njere ego m menyekarị gị ka nye gị nchọ ga m nye 1,000 nye ka nye 1,000 naira iji 500 maka ihe ntị nji ya esi eme ọ imepe ya etụsa the person then ya zụọ ya okwu ọ na-aga ya rute ebe ya pịa ya mmiri ya metụkwa ebe ọ na-aga ndịkọ m ụgwọ nke a biko nsogbu adị kwesị unu bụ okotoko ọwụ na-achọ ha na-ekwo ya kpọọ ọnụ ekwo anyị ebe ka na-eri ego ọkwa ebe a ọ gbaziri ma anyị chọtara gị ebe a ka nwanne nwoke ọkwa ka nwanne biko ọkwa ka nwanne nwoke gara ịnwụ maka ọ ga-agba ọgwụ na mgbe ọnwụ nọ na-achọ egwu egwu mgbe ọgụ Ajasa ijikwa anya gị ọ bụ onye ara idere bụ nwanne gị ọ bụ onye ara inwe obi mee ya nsị ọ bụ onye ara maka iyi wọdụman ọ bụ onye ara wọdụman bụ onye obi akpọ onye obi akpọ ijele nwanne m ijele ọnọkwa ya ijele ijele nwanne m ọ na-ekwu ihe ya dịka ịmụ ihe ame na ndị nọ na shọpụ gị na-eje a na-eje ị gaghị aghọta ya ihe m na-eme ebe ahụ kwanụ ndị a na-eme ka mmegide ọ ka m mara ndị bụ ezigbo mmadụ na ndị na-abụrụ ezigbo mmadụ ha bụ ezigbo mmadụ emeghe eme anyụọ na nsị ihe niile abụ ka a na-ekogo mgbe gị pụta ị bịakwute nwanne gị enweghị ihe ọbụla imere gị gakwu asa na ị chọzighị ka m na ha na-emekọ ma melezi na ha anya gagoro mma igoe ha nsogbu adị anakwa m ekwu ka ịkpọghachikwe m azụ maka ịkpọghachikwe m ana m agazi ọgwe n'ihe mere anyị na-akụ ugbu a ihe a ka nsị na mere ka ọ gara abụ ịbịa nyebe gị nsogbu ka ị zuo ike ka ma nwụcha mbịa na uhuruchi gịnị ka gị na-aka ihe na-akpọ ya Jen ji Jen kwa Jen Jen nke ọ Jen nwa ọbịa ga-eli mgbe anyị na-eme mmalite okolobịa na agbọghọbịa mmalite okolobịa na agbọghọbịa nke gịnị nke onye ji ego ka nke onye nwere ihe ọ na-eme ịma na mmalite okolobịa bụ ịtụ egwu Jehova ibugharị Baịbụl amaghị ihe na-eme gị mama ịbatago ka ị na-etizili mkpu nwa m ụdị mkparị natalụ n'aka ọbịabịrị taa maka nwanne gị nwoke na ngwa nwa m nye arapụ nwa ya aka na ọ bụrụ ụdị mmadụ nya ka ọ chọrọ ka ya na nwa ya na ya sozire nwa ya n'ike ya arapụrụ ya nwa ya nwaanyị Jane so ọbịagịrị kwụsị gị n'ụzọ si gị na gị jide nwa gị nwoke Okechukwu aka ka ọ rapụrụ ya Jane
asị gịnị onye nche Okechukwu ị na-esogharịzi na Okechukwu n'azụ nwa ya nwaanyị na ọ bụla nwaanyị ọ ya anụ nwa ya onye ka njoli na anụ ma biko na akọ ọ dị ka aka ma nnọọ ihe na-etidiri mkpu mesianụ nke ọsụ na rọsh ya rọsh gịnị ka m na-eji nwa ya tapara ike n'ime eme dịka ife apịa azụ shọvel n'ike ma biko ọma bịa mma ha onye bute ị na-anụkwa na kwụkwụ m o ya ọnwa abụrụ ụgwọ ka iji ọchị tụrụ ala gbagbukwu ego ebe ahụ na-akọ na-atọ m ama ebe mma akpụ ya akpọ ana m ahụkwa ha ụlọ ebe a gịnịkwanụ mere gị afọ m ya ọ na-achara ya na-akọ na-atọ m mara ma anyị ga-aga ịrụ ọnụ test echi ka anyị mara nụ nke wụ nka ọgwụkwanye dị ka napụ nka ị ga-agago nno test ka anyị mara n'ihe na-eme gị ka ihe ga-enyekwa lelee ọnụ ga-esi m hapụ mba ị ga-aga echi ka arụ ọnụ test ka m nwetara gị ihe ama m agụ ana m abịa odogwu nnọọ oke mmọnwụ ịma na asị nọ nkụ ka eji ama dibịa otu a ka ọ dị aka mgbe enyi m nwoke kpọọ m bịa ebe a ihe niile ị na-arụ na-aga n'usoro akwa m gwara gị agwa ịma ya wee fu enyi ure ịgọcha otu anyị ga-esi gaga gote ya otu anyị kwuru ya ka anyị si eme nwanne m nwoke a dina n'ala ugbu a ya na ụkwụ ya dọrọ agwara m unu agwa ihe m ji wee bịa nke ugbu a achọrọ m ka ị melitere m ekwu ya nkwura ya bie n'ọnụ m enweghị taa ka onye ọzọ cheta ebe a ga-agwọta ihe a na-abụrụ mmụọ nkwura opie ọ ya ihe m ji were bịa ekwekwu n'obere ọgwụ mgbe m na-ekunye okorobịa ọhịa ihe nna m bụ ụzọ wee gwa m ndetu ya n'ire ma ọ fụọ ya n'ikuku nwaanyị ọbụla m chọrọ ịkpọrọ ma akpọrọ nsogbu adị ha ka m jee na-agwụ mana ya agwụ kwuru ka eweta ya ala bịa were agwụ na-emere m ihe bịa were abịa m nna ekwu ya iru ha na n'isi ụtụtụ ekwekwela ka mmadụ hụ gị ọhịa a na-eme n'isi ụtụtụ ekwekwela ma ndị na-eje mmiri ma ndị a na-eje ụka na-eji lampụ je ịgara ime ije na-azụ be gị ikwuchachacha ihe niile na-ekwugafọ ya onye chọrọ ịnara anị ya ịnara anị ya onye chọrọ ịnara nwunye ya ịnara onwe onye ga-ajụ gị ese ihe ị chọrọ ime gị ị ga-eme n'ụwa mana ihe dị mkpa bụ zokwa ya ezo ị ga-ezokwu ya ezo enu ihe na-agwa gị mgbawere ya nsogbu adị nwata rụọ ọhụrụ anya ọkọ dị a sị na egbe ndola azụ ya kwu ihe m chọrọ ime ugbu a bụ na m gara ha na ọ bụ na ihe a na-arụ ọrụ na-ewetara nke ihe a na-akpọ ọkwa ofu ụzọ n'ụzọ a na-enye ndị ụka na-enye ndị dibịa otu a ka ọ dị ka m gbalite ijele ịnwere ihe ahụ na-agwa ihe nwatakịrị riri elu na-achọ aga m anụ n'ala ebe a na-ahụ otu a ka a na-esi eme omume ụmụaka nọ na shọpụ ịma na ị nyere m shọpụ ka nlekọta anya ha kpọọ ha n'agụ n'ekwentị gị gbara kpamkpamkpamkpam gị gbara bịa gbọgbudozie gị na ịma na nsị ewu bọmbụ anyị ọchị na shọpụ ha gị gbara bịa mgbe ị zọkara na lee ụkwụ ụgwọ ka ihe ị kpọsiri m ichere na m ọ bụ ejere enweghị ihe mma ha akpọghị gị gbara bịa na ha akpọghị ijere ma mgbe aka a chọrọ igbugo nna anyị Emeka biko ihe anyị ji wee kpọọ gị ka e nwee ike ịtụrụ anya alụ ka mara n'ụlọ ọgwụ a ga-ebu ya gaa ụlọ ọgwụ oyibo ka ụlọ ọgwụ igbo ụlọ ọgwụ
nye m kwuru were bịa bụ nwanne nwoke a ga-anwụla mma akpọ ya ga n'uru na ihe omenala ka a ga-eji ikwenye okwu ya na-enye abụ ọgwụ ka ha kọrọ ya ka a ga mara otu esi ga-ayọ ọcha ya baa ụlọ ga-ajikwara ya mena ya kwapụ ọsọ gịnị ka ị na-akọdụ nwanna ka ọkọ ị chọrọ iso ya ga ebe nwa nke m ọdụọla anyị ka anyị gaba ife a na-afọ nke ọfụgbu kama anyị ga-agawa ụlọ ọgwụ gị si ka ị soro ya gawa dibịa ịnụkwa ihe ị na-ekwu Chinelo jema njụ ọgụ Chinelo ka ụdị ọgba nje ị na-agba achịkwa m iwu mmadụ ya ịchọ ka igbuo nwanne m nwoke Chinelo bana ụlọ ga-aga weta ihe ka mkpa nwanne m nwoke laba gị na-eme ihe nụ ọgba nje nke anyị na-agba nke ibe gị na-agbabe na-agba ijele okwu ọ na-eme na onye kpatara ego akọọ ya pịapịa ya gbara bịa ọmakwa ihe mmadụ ile nshi anya lee ya lee ụkwụ ya ere na Chimo ọ bụkwa ọbụla ife ka ị na-ekwu maka ya nna gịnị mesi ma ifegwu ya nụ mbọsị ya mbịa n'obodo ka nna ji ya ife nwa kọba m ọkọ n'ọkpa ife ọzọ m fụzi edu a ife na-aya gị ife a anụ ntị maka na ọ bụrụ na ị na-ege nwanne ya nwoke tọrọ gị ntị ife amemme ọ bụ sọ gị bụ ezigbo mmadụ nọ na siti mgbe ọ bụ na-eju shọpụ ị na-eke nke ị na-eke na-eli nke ị na-eli iche na ntaji anya ama ndị ngwa na osugonu o were shọpụ nye m anya achịla ha ya elu oche ma ha afụrụ ya na ndị anọ na be ya fụkwa iru ha anyụ na nsị sị ga anyụrụ nsha ka ọ bụrụ na ọmụ anyụrụ ịbịa n'ugbo ịzọkara na nsị mmanụ ọnya ka a na-ekwu n'otu a onye nwasị ka anyị gbarata obodo n'omenala ka eji agwụ ya mụnwa kwuru gị onwe gị ama maka enweghị onye Igbo a ga na-agba ụdị ihe ọgwụ ihe awụ mgbọrọgwụ ka eji were agwọ ya mma ife na-ekwu ka ama ife a ga-eme ife a na-enye m nsogbu nna bịa kpọrọ ya jebe ọ ya ka m kpọrọ ya mee ugbu a m ga-achọ ndị ga-agwọ ya ife mee bụ na aga m abịa fụ gị ka nje sikọnata n'ihi elinu ọma ọ ahụhụ ọ kere m ugbu a nwanne m mmadụ aga m ahapụkwana ya ugbu anyị nọ ebe a na dịka ndị ahọpụtara ga-aga fụ landlord mmasị tupu anyị ejebe ma kwesịrị ikwu ya mgbe anyị nọ na mitin anyị egote ụmụ ife ọ bụrụ ihe dịka bred gote milk n'ebe ọ bụ ụfọdụ na-ekwu kwado m aghọtachi ihe ị na-ekwu ọ ebe anụ nkịta Emeka na-atụ anya aka na anyị nwa bịa emelie na-eme nwoke mmadụ mgbe i butere milk na bukofe ya ibugotere rute ebe a ma anyị ekwu n'anya abịago ilekwa ọgwụ aka m adịkwa ị na-ebu ya ọ bụkwa ị na-akọ ka mma na-akọkwa Emeka ahụ ị na-ekwu ọ dị ka onye isi dị mma mmadụ bịara ebe a sị na o nyere anyị ofu izu ụka ndị nọ mmadụ ka akwapụ na shọpụ okwu ya nwere ife nji ya eme ọ bụrụ na onwe m unu ga-ekwete anyị jebe anyị ewere ife elu enyi ya chiọkọ ka m gwa gị onwekwa ife anyị na-egwu ebe a landlord jikwa ego iburu jee landlord ama nna ihe dị ya bụ ebe unu ekwu na unu jebezie ọ bụrụ na anyị eje kpọọ m enugo enyi ụlọ a unu na-ekwu maka ya anaghị m agwa unu na ya ka unu chọrọ ka m kpọtalụ na onye mara anya anyị ada achọ onye ma ngwọ ebe achọ bụ onye anyị ga-eji wee mee amansi ya inwe ike ịkata akwụkwọ ogereshi ịkata ashiji akwụkwọ oroma akwụkwọ pọpọ ịbịa n'ebe anwa ebe a mere ya ị na-afịa ya aka ọ dịka ịma ebe ị na-eme ife akpụkwa na ebe a bụ biznes ọ biznes ka anyị ji onye eme ọtagodo ebe a na-eje onye kara aka n'iru dịka gị ewetara anya ibe anyị na-achọ na oke na ya nweta n'ụka onye a na-ebukwenu achọ ka anyị wee mee ha nwanne m nke ọmụnwa ya nwanne ya nwoke dị ego o ji ezigbo ego maka otu m si ele gị anya ọ dịkwa m ka agụụ ọ dịghị n'ahụ ọ gwa ya gaa ebe a ga-eme ha ga na-akpọrọ ya ego 500,000 1 million gbagobe maka ihe ọnwụ ịgwara ya nsị ya kwụọ ozugbo ya kwụọ na-agwụsị gị agwụsị ife ị ga-emezi kịta abụ egwu anyị bụ na anyị ga-enye gị
otu aka ọ bụrụ na 100,000 nke nwaanyị mgbakwu na-atọ m ata isi m 100 kenesi ịghọtara dị ife ikwu ife bịara imeba amansi ọ bụrụ na ọ nwe ife ya esi n'ụbụrụ pụta anyị nwee ike anyị wụkwụla aka anyị jekọtasị akwụkwọ ndị a ị na-afịkọ ya ọ gwụsịgo dịka ịma ife na-eme ihe a na-agwakwa gị abụ ofu mgbo maka ị gaghị agwọta na ya agakwa gị eto ego ikwuru akpa ngwa ya si eweta eweta anyị gwere anyị kie maka ọnwa nne nwoke ife ọbụla okwu maazị okwu n'ego ole anyị ga-enye ndị mmasị ọ bụ nnọọ ọkala ife anyị kwuru ọ ga-adịkwa mma enwenụ nke ilubere anyị nwa ọkala ya mgbe anyị na-anụta ya ego ugboro abụọ ugboro atọ ugboro anọ ọkọ karịa na ihe anyị kwuru otu unu siri kwu ọ dị mfe nke ọzọ dị n'ime ya oge ọbụla anyị kpọrọ gị bịa ịbịa ha na na gị nnọchi gị n'ala edoghị gị otu onye na-ekele gị maka ọ bụrụ na ọ na-abụ unu ka anyị siri kpọtara ya amadụ na ọbụla ịghọtaba ebe anyị na-eje akwa ihe ọzọ fọrọ mgbe unu siri na-eme landlord anyị nụrụ ihe mere na sị ka anyị bịa leta gị mana anyị ama na o ruru nke ona landlord ndo no na akwa ka dọba ya si kọlọ bịa arịze nwanne m nwoke akpọ ndị dibịa dị na-enye m anya landlord ndo ekene ka dịrị Chukwu na anyị ka bụ ndị ka dị nke bụ ndụ maka na ama m na ihe eji na ndụ karịrị ihe eji azụ ya biko ndo ife nkwenyekwa ma ọ bụ ndị dibịa oyibo ma ọ bụ ndị dibịa Igbo na-agwụ ekwenye n'ike Chineke karịa ife niile so jisie ike biko landlord enwere m ike ikpere gị ekpere Mọmpi ị na-eje ka onye ike gwụ mama ihe rụrụ arụ Ai. Nkiru. Nne Chọba. Kekwa. Eke imekwa. Anyị nọ ọfụma o. Nne m ka eke ime. Ebe ka gị na nwa gị na-agakwana. Eji egotesie ihe anyị ga-eji siri nwanne di m nne. Ihe echitere m. Gị ka asị mere nwanne di gị? Nkiru. Ọkwa Chineke zọrọ di m o. Mara na ekpesi ekpere ike. Ndị a chọrọ ọdị nke ha chọrọ inweta. Wee jee nye ụgbọgbọ nsị ha nyụrụ n'ọdụ. Maka Chineke si eme ihe. Ọ bịa bụrụ nwanne di m buru ụzọ wee rue n'ọdụ wee fụ nsị ya. Ogwe dabasị ya. Ọ ka dịbụkwa di m o. Nọ aya ihe a nwanne di m na-aya n'ime ya. Ndị mmadụ nwekwa n'obi ọjọọ. Obi ọjọọ anya ụfụ. Nwa na-edozi ya na. Gịnị ka m na-emezinụ? Kama ka onye biekwanụ. Nọ na siti na-elekọta biznes anya. Ka o si na nwe ezi onye ọzọ mụ na di m na ụmụ m na-elekọtazi ya anya. Nne m jisi ike o. Nnọọ ike. Emesị ebe afọ anyị nọ. Mgbe m ma bịa efe. Ka anyị nọ na ka anyị kọzie efe. Mbiko m ma bịa efe ya. O. Azị anụ. Na nwa ndị mmadụ. nke bụ eziokwu bụ na ihe a ji kpọọ mitin a ka agwa unu ka anyị si jee ebe landlord mana ihe anyị fụrụ ka anyị ruru anyị amaghịzi ka anyị ga-esi mepee ọnụ kwubezie isiokwu anyị ji jee ka anyị fụ ya. Gịnị ka anya ụlọ fụrụ unu gwa na ihe anya ụlọ fụrụ? Ya ka iji nwanyị ekwu nna eme nghọta abata na nke landlord ihe anya m na-aba afụ ọnụ ma ama nkonwe ahụ ncheta ha ya igwe atụba ahụ atụ ya na-ama m landlord mma ka o si eme ka m batara ebe a nke na-enebe dị na che na ụmụ obere ahụ ọkụ a gasị na-eme ya mbi n'anya ebe a nwoke wee dabili ifu na ụkwụ jiri mgbada na ọkwa ụkwụ jiri agụ n'eziokwu ifu ya dị ya n'ọkpa ọkpịa ị na-ekwe na ya na ọkpụ ya nwere eretọ ga eretọ ọkpịa rere ere na-agụsisi mmiri afụ dị akwe dọsịa Chineke nna m amaka m esikọ ya unu adịshọ na ọbụla jọ nwanne ya nwoke a bịara ebe ọbọsị a ebe a nọ ka dịkwa mma
ma ọ bụ enye ule ma ọ bụ enye ọcha achọrọ m ịma ife m nwere otu a njigolo anya wee anya nna bụ wee je wee bụ landlord m ga-ekpegide ekpere landlord anyị ga-adịrịrị mma were nwayọọ nwoke nwa obere oge otu a ọ dị mmadụ ewepụkwana ife a asapụnarụ ga-arapụrụ m ya ife a amara ya bụ ọ baa n'ime oje kpọpụta ya ọ ya dị ka akpa ewere pigbuo ya ebe enyezie enye ọgwụ ya bụrụzie ebe ahụ ruchi ya ọ bụrụ ma ọ jebe gị ije ama m ọ bụ onye ọbụla ka a ga-akpa abịa ụdị ihe ama na ihe onye na-eme mana akpọ ya abịa dịka mgbe ahụ bịa bịa lekiri ele mgbe ahụ bịa cheki eje kwanye 100,000 ị ga-anaghị 1.1 anyị godo 100 asị ka e wee gwakwa gị na obi chiri ike ọ ugbu a ka a ga-enyezi nke wee ego maka obido gị ọrụ ọgabago n'ihu ife ọ mee kịta gosi na ife a anaghị ana ọ na-adụ m ka anyị nye 800 nwanna gị nye 800 elekwa anya aka ọrụ ya maka meje na drọ wetakwa ego ebe ahụ esi weta akwụ eji adọla ego ka nye ekike okay mo check check ndị ya ngwa ego ka weta anyị agaghịkwa n'mfa ọwụkwụ ụgwọ mgbe ozugbo anyị kwụsị nwoke ma akwa agwa ọkpa ebe a ife nyegodo ume ọṅụ na ife ọma ebe a dị egwu ife ọ ga-abụ ọ bụrụ onye a na-enyo na nwanne nwoke dị egwu ọ dị egwu ịma na ihe a oge ọsọ wepụta ya ihe a na-ekwegodo ya kama onye mere na onwe onye ha anyị kash o nwere ife mebi ọ dị mma mana nsogbu anyị na-enwezi ugbu a bụ nwoke ma anyị si ya laba o ruo echi ya bịa ka m wepụta ego ka enye ya ego ọ jụrụ ajụ ka ife dị iche taa na echi ọkwa ịtụkwasị isi kịta lara ụla chifuo atụ na egwu anyị abụrụ ndị a na-enyo enyo ebe ọ bụ na ịma nwe ndidi ka o ruo echi na ebe mmemme mmeje na-akpa nke m weta ego a ga-enye gị ichie ụzọ ị ga-enwepụtazi akpọrọ m ya atụ na egwu ka m jesi na akpa m weta ka m bịa anyị adaghị ahụ ọ dị n'ịma na ome anyị na-eme egosi m na iwe onye maka na ọ bụrụ na iwe onye ori ị ga-enweta ọzọ ebe mmadụ ibe anyị sị gị laba echi gị bịa were ego ọ bụrụ na ojizi ego ebe anyị nwe anyị ihe m na-achọ ịgwa gị wọd man kama a ga-eji ụtalị pịagbu m n'ụwa si were na nwaanyị pịagbuo ịma na ebe a ka ndị na aja sọ ọṅụ ala wee ihe ụmụ nwaanyị bụ n'oge si pịaba m ya n'isi apịaba m pịọ ma pịatuo m si were pịagbuo gị ọnwero straight igwe otu ọdọ left dọrọ Madam B ọnwero ajas ego anyị nyere gị achọrọ m change ego pasana ọ wọd man mere ka ego abata ọnwero ribe nke fụ ọnụ ga-ejide I trust gbam ọkwa na ọ gbagotere ga-emechatụ m obere mgbe ga-emegharị ha anya n'ụlọ ịmana ihe mee na mmadụ inweta ezigbo enyi ama kamgbe m metere enyi dịka ya nọ ama mgbe nwunye m na-amapụta ya sị wọd man mee nke ọ dị m ka m were ọra mmama nne unu bugoro ibe a na-egwu ebe ya nọ n'ime ị nwetara ebe a na-ararụ ọkali enye ngo ofuru m nụnụ wee akpala ụmụ asaba na mba na ihe mere nọ aga m ewere m kama mba ọhịa aja ọgọrọ mpụta ụwa ọzọ mma afụkwa ndị dị ka ụnụ nye ha nkobi ihe ọbụla ha chọrọ ebe a na-enye ya ma nkobi ma nkwobi ma ihe niile onye ọbụla tabibe ihe nye m egwu mara mbi gị ọkwa ahụ nwere azụ ọ bụrụ ọrụ nke m kwenta nke ịma nta
Hey, baby. Oworo. Madam B. Oworo. Madam B, me wa wole. What's that got there? Oh, come on. Oworo, ego pasa. Yes. Oh. Oworo. Ege amaka. Oworo, adjust. Hey, Peter one. Short, I want to get that fight. My fambu Jane. Jane is no need to buy him. No, Kechuku. Onye to buy him. Okay, Chukuma. Jane. It's no onye to buy him. No, Kechuku. Imifo jade kan jojo kwase. Kama mo no aya ma ilili. O ma gilili man na asiase. Mana ono inkulu kem. Malu na eziokwu dia. Nya Okechukwu na to ba yime. Ona na ayo. Ona ayo. Ebe sikunu kpu na we menka. Onwe ba na afu. Ewu. Onu kakwa ya aka. Ifugonu yen. Ono na afu iwe funu.